Onye ikenere bụ His Spiritual Eminence HSE Dr. Onyeachonam Ewunofomba founder arụsị ndị isi ojii niile ọdịnala ndị isi ojii na nkwọ ndị isi ojii niile founder Eberichukwu Abiana Ibu ihe ojii ụmụ okpele m Ibu ihe ojii ụmụ okpele m Udenegbo na Nando Olekele na ndo niile nkwụwa niile kwekọtara nwa mmadụ nwa mmụọ na Nando n'ojekche n'omekche na Nando na nna ijele na nke ikpeazụ abụ m onye okpebili Amajana aka m na-atọ Nando n'ime Anambra East Local Government Area na Anambra State nke dị na Nigeria. Ibe gbasara PG Nando a na-achọ ime election ya a na-achọ ịtụ akwụkwọ ya na January 5th 2026. Otu nsevo na ibe mmụọ m na-agwa m bụ na onye ga-achị Nando ga PG Nando nwa nwere wiwe dị iche bụ injinia Okechukwu Wadiego Mabon n'ụbara isi Nando maka na ndị Igbo otu niile so na ọchịrị mma ga-achị ọzọ. Ibe ndị ọ na-ekwu n'ọnụ ma ije ọkpịa ma ọmụmụ ya ma otu o si ebi ndụ gosi na ọ ga-achịta Nando mma. Ibe gbasara manifesto abụrụ ibe mụ na onwe m na-ege ntị. Ibe m na-ege ntị bụ ibe mụ na mmadụ imeke ogolo. Okechukwu Wadiego Mabon injinia mụ na etega aka mụ na ya dịbara na mma. Mụ na ya bụrụ ọbụ na nwata m ka ọ bụ mana ogesigo m ịhụnanya n'ụdị dị iche iche. Nke izi bụ na Okechukwu Wadiego Mabon bụ injinia. Ana m ekwu ya time to time. Dibia ka m na-eme since m mebere dibia ọ mara ebe ofisi m dị. Agbabere ụnyaahụ agbabere ụnyaahụ mana ọ na-ese ndị mmadụ to me ndị nna alụrụ ọrụ. Ana m ekene kwuchu na ndị ose ndị to me na o nwetabere bad result. Mụ na nwere m wee wedie mmadụ na ọbụrụ m n'anya rinne. Andị mmadụ na-ese ndịrị m osibere m nye ete nkobo mụ na atọ onye ego ka m nye ete nkobo ọ iwe ọ na-agwa m bụ me disappoint wane mụ biko mabara na ya na-agbọrọ ọgwụ ma nye elere ọgwụ mana oduto na nya bụ ya na nda na nna ya bụ dibia. Ọ na-edutere mmadụ oge mgbe nna ya dịle ndụ ma nna ya bụ dibia. No trust me bụ na nya nwere ebe nọ ya edutere mmadụ. So na mma na Okechukwu Wadiego Mabon bụ injinia ame disappoint na n'obu onye eziokwu. Ọ bụ onye eziokwu bụ onye na-enwere egwu ma ọ kwuru n'eziokwu okwu n'eziokwu nwere egwu. Oreli bribe mmadụ ama apịa nwa ya na-abụ sọsọ ma ọ bụ iwe na-achọrọ imen andị o nwere nsọpụrụ mana mmadụ na-apịara ya na-abụ ọ kwụra n'eziokwu ịma apịa ya na-abụ ọ chọọ ime iwe dị mma ịma asị ya na-eme n'ihe nya bara m eneresighị n'ụzọ abụrụ ụzọ manụ ga-achịnwu Nando na-ekpughe kwuru m bụ mmụọ njiwa abịa ụwa ma Chukwu kere ụwa na nyanwa ya abụ next PG Nando wa dị mma na ndị Igbo kwụsị na ọchịrị mma ga-achị ọzọ. Ndị je maka PG Nando wee na-anwụ alụsị na-aba ndụ abụrụ m na onwere ebe a na-achọ a na-enwetazi na Nando amabụrụ m na onwere ebe a na-enweta na Nando butere PG Nando ji wabụzia du ọdai ewere maka ya na-anwụ alụsị na-aba ndụ wa na-achụ mmadụ n'ụzọ abụrụ ụzọ na-eme mmadụ amakete ka ọ yara ikwu okwu mmadụ dịka ma ebere m amakete na Nando ibe ji mee m amakete ka egbuo political career m ka m yara ikwuzi eziokwu mana mụ believe na amakete bụ onye dị nnukwu ka a na-eme amakete na-emere mọfụ na anya ibe me na amakete emere igine tuso adụ n'ụlọ amakete igbo bụ na mkpume
emere Odive amakete, emere Chidokwa na ukwu amakete, emere Ugofom amakete. So no onye dị nnukwu ka na-eme amakete, na-emere obere mmadụ amakete. And ebe anwa mmere eji meme amakete amarọ m ebe ọ bụ. Maka na ma maro reason aya bụ mmadụ dokwa ibe na abịa emenya amakete. Iru nna m na ndụ ndokweli first in history na ndụ pụtara ụwa. O nwere ebe asị na-edokwa iru. Obi iru enwere obi. Iru enwere ebe na-edokwa ya. Na-edokwa nna anyị bụ Igwe Edu, na-edokwa nna anyị bụ iru. Ndị mụ na bayi wee je n'aba bụ ndị peace committee. Ma ndị kwadolu ka eme nwa bụ ibe. Vancha o nwere onye mere amakete. Nọ mmụọ ka emere amakete maka nọ mmụ ka iru wat nọ mmụ ga na-edokwa ya. Alụoli obi be m. Obi anwa alụli ya na be m. O buru ego m ka m ji elu ya. Iru anwa atụtarị. O buru ego m ka m ji tụtụ ya. Iru edokwere edokwa. O buru ego m ka m ji edokwa ya. Na ego ndị otu anyị bụ ndị peace committee wetere ka eji wee dokwa ya. Mana ọsọ m ka na ndụ mere amakete. Iwe eji wee mama amakete nchọpụta ka e wee gbuo ma political career. Maka na endezila anya bụ PG nke na-achị na ndụ today. Ọ bụ na ọ bụ ozi iwe ọ chọrọ ka m na-eme. Ọ bụ na ọ bụrụ ozi iwe ọ chọrọ o ji wepụta anyị na peace committee a ka anyị na-eme. Awa akpa nkata ka eme ma amakete. Ka e wee gbuo political career maka na ndụ mana m na-ekwu eziokwu. Ma nna m bụ onye na-atụrụlụ okwu egwu ma mkpụrụ n'eziokwu. O reason eji meme amakete ka igbuo my political career. O nwere ibe mmere na ndụ. O nwere ibe mmere nwoke. O nwere ibe mmere nwaanyị. Iru nna m na ndụ abụrụ sọ nna m ka ọ bụ nọ nna na ndụ niile. Onye ọbụla bụ ya na ndụ nwere ike ịga na-edokwa iru ma ọ chọọ idokwu ya. So abụrụ m reason amakete. Ntinye anya na ụbụrụ ka egbuo my political career. So na mmụọ ekwu na onye m ga-akwado gachikwu na ndụ bụ ya bụ nke bụ eziokwu. Daga ọchịa na ndụ enwe anwụrị bụ eziokwu. Odokwa okwu dị na ndụ dokwa nseke dị na ndụ. Ile ana were ego tie na akpa. Uwe na kata la na obodo la na ụmụnna were ego tie na akpa. Ekenye ekene atọ nye mmadụ nọ ma one ego ọkwụsị na ndụ bụ injinia Okechukwu Ụwadị Egwu ma bụ ọnwụ. Ọnya ka m bụrụ gachi na ndụ. Onye gụtara onye chekwara na-atụnyeli na onye mụ amalije achị na ndụ ka m kwuru ga-edu na ndụ na ọ bụrụ onye ọchịchị dute anyị mma bụ injinia Okechukwu Ụwadị Egwu ma bụ ọnwụ. Onye sọrọ onye na-atụnyeli na ndụ si ejizina maka na mmadụ kwadoro mmadụ iche na ya kwadoro onye ị chọrọ wee gbuo mmadụ na ndụ wee kụwa nsị kụwa aja wee bịa ebe alụsị wee kpọba polisi wee mebie iwe mmadụ maka na ọ kwadoro onye ị chọrọ. Onye ọbụla nwere onye ọ chọrọ nọ nya ga-achị. Onye mmụọ mmadụ gwara mmadụ na-akwado ma echi mmadụ gwara mmadụ na-akwado ka ọ ga-akwado. Ya bụ na onye echi m ma mmụọ m gwara m kwado bụ injinia Okechukwu Ụwadị Egwu ma bụ ọnwụ. Onye ụbara m isi na ndụ. Isi mbasa emere election bụ 5th January 2026. January 5th, yes. So na ndụ niile ya agbakọ na nkọ. Na ndụ niile ga-agbakọ na nkwọ. Ihe anọkwuru dị alive. M ga-anụ ya. Daalụ rinne sir. Thank you. Daalụ. Onye gbara ọnwa na-eti lọrọ nwere iwe ọma na-eme n'obodo.